Zulu ka eme o. Anyị zụrụ ka eme, ụmụ Igbo zụrụ oke. Ebe Igbo anyị abịakwa ọzọ, anyị wetara unu ọzọ ebe anyị na-enye video updates. Watchigodi ife mmadụ rụrụ n'aka under 2 months. 2 months ka eji wele ife anyị kwuru na ego amaka. Ọma onye ka anyị na-ekwu maka ya wee wuru uzu ego, uzu ego nke izizi na Ezinatọ Kingdom, precisely Ntọkọ ebe o si. Obele nwa na-emesi ibe ise ọzọ ife ga-adị na watch na watchigodi this house. Onye a na-agwa gị na nwaanyị under 2 months, after ka nwaanyị under 2 months wee debe ụlọ with 2 months, a na-ekwu chefu ọzọ ego amaka. Uzu ego 2025, ọzọ ife ga-adị nke izizi na Ntọkọ, Ezinatọ Kingdom. Watch godo na watch and the interior and the outside of this building. Bịa na comment section na mmalite ya kọwa. 2 months ka eji wee, 2 months ka eji wee debe ife efu. Watch and see. Ebe ọ bụ na ba na-enye nye nye ka Chukwu ji enyeba mmaji kwuru mmaji n'ụwa, agụba wee karịsịa. Nze fi ọnwa dike o mere ọha nwanọbọsi na osisi na-amị ego bụ Igbo land, ndị mara ọgaranya na nwa. Chief Cletus Ibeto, omeka nne ya ọbụ Nnewi ahụ nga, ndị bara ọgaranya na nwa. Chief Gabriel Chukwuma, ezigbo nwa Nnedo na ga-adị Gabros, ndị bara ọgaranya na nwa. Chief Charles Orie, Royal Traditional Prime Minister ọbụ ha ji n'Imo Steeti, akụ atụ egwu nke izizi, Shibet Motels Nigeria Limited, ọgịlịga ọwụwa eko. Chief Kenneth Ụzọho alias Kendo, ọhazume ọbụ ụmụaka, nwanne dị na mba bụ eze ma obi re Kenju, ndị bara ọgaranya na nwa. Chief Doctor Ferdinand Anaghara iyi wanọbụrụ ala, kenelu m za nze gn hakụ ome nke abụrụ n'anya ọfọsi na ndị bara ọgaranya na nwa. Chief ụwa igwe kalọ okpebi of Abịrịba, ya na Chief ọnwụ ka kalọ ọkpụ ụzọ of Abịrịba, ọgịrịga ọwụwa eko. Chief Aike ọraṅụsi alakosọfisọlọ oje mba Nnewi, ndị bara ọgaranya na nwa. Chief Denis Okafọ, eze nwa Chinemelov Nnewi, kenelu m Chief Aloyimo eze udenọbụ Nnewi, ndị bara ọgaranya na nwa. Aka na bụ Chukwu nyere mmadụ n'ụwa, iwere okwu aka wee nye nye, iwere aka nke ọzọ wee nalụ ngozi n'aka Chukwu. Chief Ze Philip Nwosu, Godfather, agbanwo dịka izọbụ mba nọ eribe agwa agwa of Igbo land, eze mana ọ ga-echi ofosu ama, ndị bara ọgaranya na nwa na n'ụwa. Chief Henry Achiekwelu, ọnọ n'enyi one of Achi, ome ka agụ one of arụ ndị izu ọgụ, ebube dike one of isi ala ngwa, ndị bara ọgaranya na nwa. Chief Anthony Eze wepụta omifukwu one of ọrụ ukwu, Bright Fusion Motors Nigeria Limited, ọgịlịga ọwụwa. Chief Godwin Ike Ibekwe, ugo ha one of okwele, anya bụrụ ugo ya ọrụ ugo na adabụ ugo kwada. Chief Commerce nwa bụ eze mmadụ ba ọdọ ebube one of isu njaba, ebube isu nwoke dị ebube, ndị bara ọgaranya na nwa. Chief Hope ụzọ dị mma, ọnwa na-etilọrọ ọmụma ọ Agbata obi ọfọrụ omivukwu ọfọlọ ndị bara ọgaranya na nwa. Chief Doctor Iyu Nzeribe ọba awọ mma mma ekwu emewa n'ọfọlọ. Kenelu m Prince Collins Amuka mara eze ama n'ogechi eze kuli ọfọ awọ mma mma ndị bara ọgaranya na nwa. Chief Engineer Emi Chukwuka ọzọ ekwu eme bụ inyi n'Enugu Steeti ndị bara ọgaranya na nwa ọgịrịga. Chief Henry Ikechukwu Iko ozuru mba nwa ọfọboro ọgịrịga ọwụwa eko. Chief Anayo Nwadike Igbo one of Igbo land ndị bara ọgaranya na nwa. Igbo, Igbo, Igbo. Chief Raphael Chuks Okeke eze ọnọdụ ugọfụ Mushu. Chief Frank Aṅụnobi Ugochinyere of Nkwere. Chief George Nwokonko nkuku mmiri na-akọrọ ọbụ ntịṅa. Injinia Paul Erinne Ugegbe Anedo ezigbo nwa si Okija wee bịa. Chief Mike Chinedu Ohiri Chairman, Chief Executive Officer, Mick Julie Limited. Chief Alphonsus Ukebulem Osie Ike Agụabata one of Osumowu, Chairman, Chief Executive, Nitra OAU International Limited. Osike. Ibe ji ama ndị agụba kalịsịlị Bụ n'ike ekike. Ibe ji ama ndị ibe na-agala ọfụma Bụ n'ekike. Pakezi ekike. Pakpala ọfọ n'aka. Ọ bụrụ Nokia to Nokia. To cellular. Ọgịlịga bụ ọgaranya. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Victor Kabọ Ndị ọgịlịga gwalụ na nwa. Eze ego one of Igbo land Ndị ọgịlịga gwalụ na nwa. Ụbọchị ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Prince Akọ Eze Ndị ọgịlịga gwalụ na nwa. Injinia Akọ Eze Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Eze n'Ukpọ Ndị ọgịlịga gwalụ na nwa. Ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọgịlịga bụ ọgaranya. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Reginald Amadi Ndị ọgịlịga gwalụ na nwa. Ugobe Eze one of Mbaise Ndị ọgịlịga gwalụ na Ugobe nwa. Eze ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Sam Mendu Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọnwa na-etili ọrọbọgidi Ndị ọgịlịga Eze gwalụ nwa na mmadụ nwa. ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọgịlịga bụ ọgaranya. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Mike Ọkpala Ndị ọgịlịga gwalụ na nwa. Ichere mba ukwu Ndị ọgịlịga gwalụ na nwa. Ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Crown Prince Nwaobodo Ndị ọgịlịga gwalụ na nwa. Prince Makarinze Ndị ọgịlịga gwalụ na nwa. na-esobi ike ọfụkpọ Ndị ọgịlịga gwalụ na alụsị nwa. ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Okoro Ndị ọgịlịga gwalụ na nwa. Ogonus Ugodi ọha mma Ndị ọgịlịga gwalụ na nwa. Mba ọfụ Mbaise Ndị ọgịlịga gwalụ na nwa. Agbara ahụrụ ugwu ọkụkọ Ndị ọgịlịga gwalụ na nwa. Ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọgịlịga bụ ọgaranya. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Jude Okomma Ndị ọgịlịga gwalụ na nwa. Omogowa nọkwa Ibuzọ Ndị ọgịlịga gwalụ na nwa. Ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Lawrence Okoro Ndị ọgịlịga gwalụ na nwa. Ebubedike nọba Abara Ndị ọgịlịga gwalụ na nwa. Ndị bara ọgaranya na nwa. Ndị ọgịlịga gwalụ na nwa. Chief Oni Ojukwu Ndị ọgịlịga gwalụ na nwa. Eze Obi nwa Ọgọrọ Ibite Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọgịlịga bụ ọgaranya. Ndị ọgịlịga gwalụ na nwa. Ọgịlịga ọwụwa, ọ bụ a na-ekwu maka ya. Ụtọ ka tọba ụtọ dị ibe dị mma ayịlị n'igwe ọ dị mma. Ọ ka o si mede. Eji nwa dibịa ne mgbọrọgwụ. Ebe edu. Ọ bụrụ dike kwuo okwu bụ ụjọ ji ya. Na-ekwukwa okwu. Chibusili ọgụ egbe, enyi ọfụ ụmụchu ndị bara ọgaranya na nwa. Alhaji Bashaka. Prince Nze Francis Eze Ugochukwu, ọchịagha one of Nkwere, ọchịwọ ọchịwọ ọdụ nwanyị ndị bara ọgaranya na nwa, nye na odozi akụ ya lọlọ ọzọ, Mrs. Oluchi Ugochukwu, oso dị eri akụ n'ụwa. Chifu Vitalis Emeka Iwu, agụ na-esobi ike ọbụ ime mba nọ.